no gboprechi ha nwa nọ nwa nwa mba nọ awụchashiala n'ụmụ achọrọ m igbu oge ọnụ n'ihi na kele nwere ụtọ ọrụ kele nwere ụtọ ọta chai anọ m last week otu nwanne nwoke akpọ m na phone si m nwa mba nọ m za na m ledele okwu n'ugbo otu ledele enwe ihe m ga-agwa ya m gwadele na ya nọ na mgbagwoju anya nsị nna m gaa n'ihu ya sị m na enwere nwatakịrị ya matara nwa agba obiọma ya na ya bụ ọdị na ezigbote mma ya wụ nwa bara ya anya na ya likere this girl na ya likere nwa bara ya obi banya anya ya na ya bụ akpakpala no 6 months na n'ime 6 months a ọnwa isii ya na ya bụ ọkpara ihe ya na-anụ everyday wụ na ya define na ihe na ya bụ omega ka ya mara ka ya dị sure na uhu time ya ka ya west ka n'oge agaala mgbe nwoke na-akwụnwa nwaanyị ọ nara ya years gbotowa otu ụbọchị aka otu akụkọ na ya wụ na ya conclude mara ebe ha gaji mee ka ya ghọta no blame kwale ma move on okwu ahụ emete n'ihi na ihe nwa ya likere ya chọkwara na ịlụ mana enwere ihe ya nọ n'elu ya na try eligapụta from ihe ya nọ na ya banyere n'ime oruo otu ụbọchị ya kpọọ ya mee invite si ya chọrọ ka ọ bịa lọbịa shiwekwe rishicha ha ericha anụ richa akpa nkata ya ga weta file ebe ya dojuru documents wepụta akwụkwọ ya ejiri nara loan na bank ya eji emege business wepụta akwụkwọ ihe niile wụ form photocopy proof of loan ya nwere n'ụlọ mepee bido jiwe this girl why that na ego ya eji emege business na ya natara bank na ya hụ ojibe kwụji ọfụma na ihe ọ na-ajụ ya everyday na-eteretin ya na ya ga-emove on ya egwuwele ya na ọ na-enye ya nsogbu n'obi n'ihi na ya hụrụ ya n'anya too much and ya chọrọ ịlụ ya ga-alụ ya mana ihe kpatara na ya eji ya sịbeghị ya propose bụ marriage wụ marriage rụ ma propose na-eme eme na ọnwa na ya propose marriage na ya kwesịrị ịdị ready mana ihe eji sị ka ya kọsara ya wụ ka ya gwa ya plan ya kwa mgbe niile ka ọ na-asị define na this relationship not that relationship ka ya na-eji define today ya were akwụkwọ eji nara loan na bank proof of loan the whole documents photocopy ha were jie na ihe no business na ya emeke na ya nara loan from bank eji emeke business na-emekwanụ turn up na ka ya zụtụkwa ahịa mụjie na ya ga-return ego bank ugbu a na ya na service interest ya emepe app ya jie lekwa ego nọ na akaụntụ lekwa ego ole ya nara bank lekwekwere ego ole na akaụntụ na mgbede adịghị anya by the special grace of God na ya ga-akwụsị ya gaghị renew this loan na ego ya turn up ya ga-ezuru iji mụjie dị ga-elelewe hụ ego ahụ nọ na bank lekwene si na nsogbu anụ na no problem but na-eche hụ na loan ọ nara ogbochiri ya ịlụ nwaanyị yes n'ihi omene na-eji ego loan alụ nwaanyị na ego loan ọ business ka eji eme ya si no that na ego nọ ya hụ ga na app ya hụ ga na akaụntụ ya na ọ ga-ezuru ya iji kwụ ụgwọ isi ha eme traditional marriage mee white wedding ya si ya oke emechazikwene ya nda ọ si ya na mgbe a na-eme na traditional marriage mee white wedding na ọ chefuru na ndị mmadụ ga-agba ha ego ya gwawa sị na onye meghe mmemme kpụrụ ndị mmadụ bụ erie ịkpọ hụ na tax hụ ndị mmadụ nwe onye gwara sị were ego ole ote bịawa na people nwere ike richala ma ha enyekwala ya ego na anaghị ihe a na ọ game ihe ahụ na-ewere ikpọ ha oku ka ịbịa ka bịa tụọra ya ego na ịkpọ nka abịa celebrate ọhụrụ na ihe na ọwa ego loan ọkwa nna expenditure ego a niile mechaa ya ego a ga-agba eruo ha ego bank ma ọfọsịkwa ego business na ihe niile ga-akwa ya aka the girl si ya gwachane before ya mara ọgwa that na ya nyere 2 weeks ya dịla short ego na akaụntụ ya na ya mara nke priority ya na eme na ya wụrụ ya nwawu priority ya ngwa ya wụrụ business ya ngwa 1 week na decide ya or else ya gashi ike ya elega ihe ka ahụ pressure dị too much ya nọrọ nga gawara onwe ya nọrọ nga agba na nkịtị ihe ya na-aga emewe iwere ego ndị bank ga-alụ nwaanyị ya na-emere business ya si na ọ ga-awụ mmaja na ọ ga-eme understand nwatakịrị nụtara block ya after 1 week enwe otu esheri ichi onweghị otu ges ya gara ebe obi n'ogbe asị ya gakwara ya wa ya ma ya hụ ya ọ gazu ya n'ụra n'onwe ya ọ gbagide game agba ya 1 month yes okay no problem
Chukwu emere ya ebere. Jehovah bi n'eluigwe emere ya ebere. Mere ya ọgọ. Ya daga ga n'aka a younger lady. Dị n'oke mara mma. Ifuru dị oke karazi onye nkele na ya na-asị Chineke na o ye nwetara ụlọ ọkụ nwaanyị. Ye Chinekele ya baiga na kere nwa. Ye lee nwa na o nwere ihe niile zuru ezu. Ihe niile ya ejiri anwụgara onye kele na onye kele ji o zuru ezu. Jifere de jifere. Na onye kele nwere ezigbote aka ọrụ ọ na-arụ. Nwee ego jide na-eme ọfụma. O metụrụ ego aka. Dịkwanụ supportive. Ya na nwa na-ebido emewe enyi. Ya ebe ha bidoro eme ihe no 6 months. Kele akpọkwana ihe ya. Ye lemekwa ya tara ya nọmba ya mgbe ụfọdụ. Still ọ dịkwa blocked. 6 months ọ kpọghị. Ya na nkele ọhụrụ nọ ebido na-emere nwa ihe ha gaa n'ihu. Ke nwaanyị na ugbo ene ya sị mba ka ya hapụ ịrịa na ihe ya rịara n'aka onye kele. Ka ya gwa ha onye kele eziokwu lemo ga-eme ya understand. Ya kọwara this lady si ya bịa ọbịa. Exactly otu ya shiri kpu ya kọwara onye kele akị oyibo nzugbe. Na otu esi biwara ya onye kele. Bushikwa faịlụ otu esi were ego na bank. Gwakwa kele sadi ama na o nwere ya ndidi. Na ya ga-alị. Mana ka ya nweta turn up mee nwujito return ọrụ bank ego ha enwe ike plan onwe. This lady elewe lege mkpirisi anya mmiri abụ adapụ ya n'anya. Ya jụọ sọ gịnị mege ya kwa ọ gwawe na naanị ihe na o kwuru na naanị ihe na o kwuru ihe otu o si open nri up na ochezi aka chere na ya ga-emepezi the other box of ịhụnanya nọ n'ime ya n'ihi na ọ dị open ya na like ndị dị sincere. Na ya were ego bank a return ọra bank. Na ya nwere nwanne cousin brother na-eji egwu ya na-eji ya ṅụgarị. Na ka ahụ nwere ezigbo ego ọ nọ Germany. O nwere ezigbo ego na Nigerian bank account ya. Enweghị ego ahụ nọ ngaghị emeka. Ka ya rịọ ya o release ya ego na ọsọ natara ndị bank. Na because of her na nwanne ya nwoke ahụ aga na ya interest. Cousin ya ha aga na interest. Ma ọ ga-just nye ego ahụ gwazie ya ihe ọ ga-agwa ya mgbe ọbụla ya lọtara n'ide ego na ọ ga-enye. And ya trust ya na ọ na-agba mbọ na ọ ga-azụpụta the money. Ka ya tọọ ka otu nwanne na o were ego bank a wekọtara ego bank. Na ego bank na odibo ka na-agbara ndị bank. Ọ sị mkpirisi anya mmiri ka ya kpobipụ ya gụrụzie this girl. So ngwa na ya na nwanne discuss chụọ kwere ka e return ziere bank ego. Ọ sọ ọgwa ya sọ wụdị ka ekwere ka ya kpe ya kpo ngalugbo. Ọ nụrụ n'ihu ya kpọọ nwanne nwoke si ya nọ n'ọrụ ya kpeghachi ya. Ọ nọ n'ụlọ ya rute wọta ka ogbe mgbede nwanne nwoke akpeghachi. Ọ kọwaziere ihe n'ugbo nwanne nwoke ajụwa so onye ahụ tọrọ sịrị ma onye ọwụ ya si yes na ọwụ onye ama onye ọwụ ọfụma. Na ọ lọtagodo hụ ya na ọ ga-like kwe. Ịma na ihe ụmụnne ha etubiri iwe ya sị ngwa nsogbu anọ n'ọsọ ego ole ka ọ na-edikwere. Ya ekwuo ya sị ngwa nwoke nọ ntara cousin brother ya nọ ntara esendara this girl ego anọ ntara. Esendara this girl ego nọ ntara. The girl asị ya kpe account number. O were ego anọ kpọrọ transfer ya nọrọ nga chi egbe hwete Monday ya gawa bank ga conclude finalize ya clear nye bank ego ha kilie onwe ya bidezi ịzụ ahịa nwa nọ dị supportive ọ gwazie na ya concentrate ịzụwa ahịa hapụga ihe gbasara nri hapụga ihe niile mgbe ya na-alụle nwatakịrị eshiele wute ego akpa eshie dojuo na fridge very supportive ọ gaa na wardrobe ya ihe ọ na-awụ akwa ka ọ hụrụ nwa zụta mgbe niile emepe wardrobe ya hụ akwarụ nwa ya sị mba before ihe ya awụ ihe onye ọzọ. After 3 or 4 months, ye ego cousin brother no zụọ ahịa awara ye save enough. But was this girl na ya ga like ị ga hụ ndị nwe na ele otu ọ chọrọ ka ha shiga about it. Lekwe ego ole ya budget for it. The girl asị ya na ya wụghị onye ọzọ na ya na like oke mkpọtụ na oke gbatawa. Na ọ chọọ ị ga-emere ụmụnna ihe ya ga-emere ụmụnna ihe. Ya hapụga ihe traditional marriage. Mere ụmụnna omenala lụọ laịsị kwụọ ụgwọ isi eme ihe niile. Na mgbe ha ji sụkwaracha chọọ ime wedding ha eme quiet wedding na otu esi chọọ ya. Yere ladies ga-ewe ọnụ sọsị gịnị ya sọ ihe ya kwuru na nghọta ihe ekwu. Ya elewe sọsọ ha mere traditional marriage ya sị mba na traditional marriage na ịkwụ ụgwọ isi nwaanyị na all these things ya na-ahụta na all stress time mmadụ ga-eji mere ihe ma na-akpọ okwu akpọkọta akpọ ndị iro ezo na ya na-ala ka oke gbata na ọ mere ụmụnna ihe na list mere ụmụnna ihe. Na mgbe ha sọkwarachara chọzi ime wedding ha emere quiet wedding ya si agụrụ this girl weligeme ha ga-ahụ nne na nna ya nara list ọ list nụtara ka ha nara lo ex girlfriend ya kpo sendere message
na ụkwụ na-aga warawara na-aga anya gwamgwam n'ahụ na e nwetara information na ọ chọrọ ịlụ nwaanyị. Ọchọ bọda ịma ma ya dị ndụ ma ya nwụrụ anwụ na ọwụsọ taa ka esi move on so soon no ya move on so soon na ya move on so soon. Ụmụnne m ọ si ewe na gba nkịtị and ya kọkwaranụ ka ọhụrụ nọ iji ya na ka ahụ okwucha ya wee so okwucha na ya si agbanyụ fon na ya gara ga eme ihe n'isi that girl mekweghị n'isi emecha ya na ya abụọ bi now dịka di na nwunye na ex ya na-agwazie na ya eji nwa 2 months na ọ ya tụrụ ya ime na ọ ya tụrụ ya ime o na ya nwetachara ike ịgagakwa ụgwọ isi nwaanyị o ruo na ka ya na-eji ya bank loan o na ya nwechara ike iji ego loan gakwa ụgwọ isi nwaanyị ya gwawa ya si ejighị ya ụgwọ ịbịa mewere ya explain na ele ebe nwa ya nọ na ọ bụrụ na ọ mụrụ ya nwa na ya ma ọ gwaghị ya na ọ dị ime ma ọ fọzikwe na ọ mụọ na ma o ruwekwa na ihe ọ mụrụ ọ gwawa ya na ya mụrụ nwa nwaanyị na ya ga-emeki sure na anya ya abụọ ahụhụ nwa ahụ na ya mụrụ ya nwa na ya mụrụ nwa na ọhịa eji lọkọ up ya hụ fat na o wutere mgbe ya na-erucha n'uju tacha ahụhụ niile na a na-ata n'ịmụ nwa the next ihe a information ọzọ ya nọrọ na ọ lụọla nwaanyị ọzọ wute ego loan so na ọ ga-ejicha ego loan akwụ ụgwọ isi nwaanyị. Ọ gwa ya na ya gara na ya ga-aga n'agbara obodo ha ga sọmọn ya dị na ya edesivuru ya na ya edesivuru ya na ya mere ya tige nọ n'ọnọdụ mọda dịra ya azụ na onwe mgbe ejiri bọda na nwoke nwaanyị wee iwe na nwoke a nwere ike tụgide dala asịgodo na ọ gara Lagos ọ ga-eturu ya gaa ebe ahụ ka ọ mara ihe wee iwe marakwanụ condition of things ọ gbara oso juru gaa lụrụ nwaanyị. So na a na-ejicha ego a natara bank were aga alụ nwaanyị ya agbanyụọ fon na nwaanyị mba nọ na ọhịa kpogara m ugbu ya nsị ya nna m ya si enyere ndụ m nsogbu enweghị ka ịpa nga onye madebere ka ọ ga-akọwatanwu iji ya ụgwọ explanation mgbe iji ụgwọ explanation agaala ọ dị ime ọgwa na ya dị ime ka ọ sị gị ya gị iji anya ahụ nwa nwere ike ọgwụ uke nwa ọ gwakwana nwa na ya dị ime ị ga-akpọ ya si na ebe amụọ na dị nwa amụọ na unu ga-aga mee DNA test mara ma nwa nwoke nwa na mgbe ọbụla ọ dị ready na nwa nwoke nwa na ị ga-adị involved that is ma ọ chọkwa nọhụ no problem na ọ na-agakwa n'agbara obodo na ya tụkwa ogu na o nwere a lot of things ọ na-amaghị about you before ya eji ụkwụ ya gagburu onwe ọ dị ime ọ gwa ha na ya dị ime enwe mgbe wepụtara na ọgwa na ya dị ime ya ga-aga mụọ nwa bịazi ugbo na-asị na ya ga-akpọ n'agbara obodo elu ụzọ ishiri mejọ ya ọnwụghị ego loan ka ijiri lụ nwaanyị enyere ndụ nsogbu. Face your family, face your wife. O ji ekwesịghị ịtọ because ekwu n'eziokwu ya ngatọje na-agbara obodo ha mgbe ruru na briji ahụ ị ga-cross ya successfully mgbe onye madebere ka ọ ga-akọwatanwu naanị ṅụ ma otu esiri lụọ nwunye ṅụ sọsọ ṅụ ma ije gị na nwunye gị na ọ dị ime na ọgwa ahụ na ọ ya ma blọkụrụ na nwoge blọkụrụ ya na ịbịala severally drop oji na enweghị oji o return na o move on gashi ike na nwa mgbe ọ gwara na ọ dị ime na ọ tụrụ ime ma ọ fọzikwa ịmụ na ọ gwala ṅụ na isogbana na ịnọ na ihe o kwuru na ọ ga-akpọta nwatakịrị ka unu gaa ka ilele ma nwa ọkwa nwa gị na nwa wụrụ nwa gị na ị ga-enye ya sọpọtụ enidiri ị na-enye nwa sọpọtụ niile o nidiri na ọsịkwa na ọwụghị otu a na ihe ọbụla dị mma ya ga-eme ụjọ atụla iji hụ dis lady ụgwọ enweghị ihe iji mere ya amakwala gị ma kpomkpom ọwụ taa ka anyị nọwara agbara n'ihu arụsị anakwala gị sheki and ma ọ kpọtahụ nwa ahụ gị dị shọ na nwa gị ekpere gị lele ma nwa ahụ anwakwala nwa nwa ịga nga na ị ga-elekọta nwa because ọ dị next chapter na gị bepe now. For face your family, face your marriage, face your wife entirely. Ihe ga-adị ga-adị mgbe niile ị ga-anọrọ somewhere feel na ebe ahụ the best mana ma na Chineke denwere ṅụ a better one. Ihe mere na ekiti gị na abụọ wote Chukwu shiri chọọ ya ọ dị impatient nwee ha obi ukwu o meghị understand Chineke akpọtarala ṅụ nwaanyị ị ga-alụ so nna ịlụ ọkwala na nwaanyị face your family, face your responsibility, your wife face na ihe face gị ọnụ chapter ka ihe close ole ụmụnne m ọhịa m gwara enwekwa ihe unu ga-atụkwasị unu atụkwasị ya nwa agbọbịa nọ nga n'ugbakwa ịnụga ihe a na-akọ
ewu nwokorobịa nọ ngorugba ka unu ga ihe na-akọ. Life is all about plan. Gị plan ọfụma, ihe ga-agaziri gị nke ọma. Ekwela mmadụ dọga gị na ihe ị na-aga ebuli gị, ile anya ihe na ị ga-agbali gị, kwụsị ike ebe ịkwụ. Uche Chukwu ga-emezu na ihe niile. Asọ ihe mere onye ọzọ ka ndị ọzọ ji mụrụ akụ. Ọ ngọ ha nọ m n'ọnụ. Udo dịrị ọnụ.